Oh, I'm live and direct. Iche veteran de nnukwu nwoke chebeti nnukwu nwoke a na-ekene gị ọfa mefu na obere nwa n'obodo ndị ọcha ruo igho mgbabara nkalụ ma onye ọbụla ihe batara eji bịawa ihe maka afa mefu na-echukwu ọnwụ mgbakpachie ọnwụ maka ọ nọ n'ime Anedo Social Club na New Jersey n'obodo ndị ọcha ndị ya je ka edute ma ụgbọala ma obodo ndị ọcha ọ bụrụ ọwa na agụpụrụ ọgụgbo na bokinel ọnụ megbe ya ha abịa n'ahịa jee ijelu ọnụ nkolobe ha na yawa ntị ntị anyị ekene bụ ndị ọgara ugworo ahụ anyị nọ be ya anyị nọ ibe yi guzova ode n'igwe unu anụbe eze ode n'igwe mụtara afa mefu na nna anyị gbara ife ewu mana ọwụcha ahụ maka nwoke ọbụla mụtakwala aga na awụcha ahụ keni kizo ibe na-agwabịa ketala ọjị bịa chee bụ ka na ịmụta bịa bụ n'ugwu mgbago usode n'igwe anyị kenekwelu kene nna mụtara bụ ndị ifu egbolugbuo gbuo anyị gị na-egwe ndị ọga ya ga-bụ ndị ugworo ahụ ha bụ senti be anyị anyị gị na-ekrizova na ya bụ senti izizi mụta ka nnere anyị kene hibe ọnọkwa ya ka gbazike eze mma gbachie ya ahụ ike eze adịla anyị mma shieshie dịla afa mefu na obe Simon wee go owuru ibi nọkwa be ndị ma kachakebeghị nka chọọ ya ọbụla ihe emena ha anyị na-azọga n'ude ebune ode n'igwe anyị ga-enegbe hibe ọnọkwa ya ka gbazike eze mma ọdịchie agwa ọrịrị anyị gwakwara gboo gboo anyị gị na-ege n'ijugwu ma ode n'igwe gbabụla anyị agha n'ike ode n'igwe ibe mụọ anụmakene ndị New Jersey ndị man nke izizi ya chicha gwolu kene nke na-ahụ n'ụba anyị gajaga egwu ọgwụ anyị ekine ọbụla anyị eku aba na anụ ọnụ anyị maka na anyị kwadola akwado bịa mmadụ ewe n'iwe ile ọgwụdube ube osoko anyị ga na-egwe ebe ọbụla anyị achịji ọjị na anụ anyị ekewe ndị dị ndị anyị eki n'afọ m anyị nọ n'nkolobe ya kide nwunye ya anyị kinaga n'ọzọ emeka gị ọzọ ode n'igwe kine ọjụ na ọmọgọ une ya kine ndị be Simon anyị ekine Joseph na ụmụnne ya kine Cornelius ha niile Chukwu biko bịa ha ihe mere ha ọ bụ ụzọ elu na ilo ndị ilo na ndị mgbugba abụ n'agha na-agwa na ya bụ nnọọ ebe anyị nọ bụ na ọjị Amokwe n'ebe Odenigwe Camp David afa Michael so Odenigwe ọ ya bụ ihe mbele ndị mọwa invite shi abịa ọ nọ USA ndị New Jersey ebe ọ nọ newe mawo gbalekwele yekwa na-efe ọ ka ọ dị
Godwin and Bezo Denigwe. Also no. Oh no. Amokwe shake. Why? Ando United Brothers. Wa abuba no ba ya. Wala kwale. Agwonna hu ogene ko shaha. Hey! Oma jinjin, jinjin, oma jinjin, jinjin, oma jinjin, jinjin, oma jinjin. Ronaldo, men na hell page. Quite well in the tag at the hot. Get na YouTube, get click here subscribe. YouTube kind of. Share this video, let it go viral. I'm going to share the video, share it, I shall go viral. Nagwaye bi share sera nagwaye bi ni je na YouTube aya Amokwe community TV na YouTube click here subscribe click here notification button kini e what update ni ile ma video ndi ka ITF golo
na-edo social club ha n'onu anyị jeka edu ha ha jeka anụ onu nwanze maka ọha jeka etinye ego anyị ga-eji ebe nwanze nwayọ Jen na our YouTube, just subscribe on Amokwe Community TV YouTube channel. You know, share video icon na ga viral. I gonna be live again. I now should get them make you Amokwe TV. Demeni. Ayo kulubi ya na Amokwe do to. Maudi iche. I ga go show maudi iche tata. Kun na emekwe kun na akwado Amokwe.